Mamazi. Daalụ na o. Daalụ. Asị na enwe mmadụ ka enwe ego. Nwa maazị. Si anyị ya eburu 30 bag of rice anụ nwa. Nya ndị na-enwero ka ọrụ alfa. Ọkwa ka ifo, ọkwa maka rice anụ ka mmadụ ji were egbe wee jebe oshi. Ifuru maka rice anụ ka mmadụ ji were egbe jee oshi n'ọrụ. Ọ rice ya ka nwa maazị kpọkwasị abịa buru 30 bag. Kee ya ndị na-enwero ka ọrụ alfa. N'ihe Zeus na-eme na amasịfa. Kee ya inwe ịkwa nwa maazị. Mamazi, it can only get better. Thank you very much. Thank you very much. Thank you very much. Us in Oji Awalu December. December can have it can only get better. Oh, no get this better. Mamazi, and now, okay, Make way for Zeus also. One of Zeus life here, guy. Obodo.